otu onye ndu obodo n'Awka bụ Chief Chinwoba Okoli gosipụtago nkwado ya n'ozu oke nye Gọvanọ Chukwuma Soludo na mbọ na-agba imemi na ndị ekperima nakwa ndị na-enyere ha ka wee na-akpa alụ bụ ndị na-ezi onwe ha dịka ndị dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ mee ka amata na ya bụ amụma nke gọvanọ guzobere na nso nso a bụ nke ghasagoro aka ọrụ ndị mpụ na arụrụ ala ndị Omekome na steeti a. Onye ọla mbụ Joseph Egbeọcha kọrọ akụkọ a n'uju. Ọ na-agwa ndị ABS okwu oge a na-agba ya ajụjụ ọnụ. Chief Okoli bụ onye mere ka amata na Chineke bụ onye dị njikere ịrụgharị ma wugharịa Anambra site na ịkwado Gọvanọ Soludo ma kwukwezie na ọ bụghị maka na aka na-achị steeti a kpọrọ ndị na-eme omenala asị kama na ọ na-anụso ndị ahụ na-eji afa omenala eme mpụ na aghụghọ dị iche iche ma na-enyere ndị Omekome aka. O kwukwazịrị na ọ bụ ndị ajọ mmadụ a bụ ndị nyerela aka ka enweghị ezi nchekwa na steeti a bụrụ nke kpụ ọkụ n'ọnụ mgbe nwa n'ihi na ha na-akwado igbu ọchụ nakwazi igbu ndị mmadụ iji wee gwọrọ ọgwụ ego. Kedu ihe gọvanọ mere? Kedu ihe o mere? N'ọbara ọgwụ ka aka kwuru ndị dibịa gbawa ọsọ, ndị eze nwaanyị gbawa ọsọ. Bịa ịmara nke ị na-eme, bịa na-eme ka arụ. Kedu ihe a na-agbara ọsọ? Kedu ihe a na-akọtọlụ dị gọvanọ? Gọvanọ si onye na-eme omenala omenala. Omenala bụ ọjị na nzu, ọnya bụ omenala. Omenala abụrụ ọgwụ. Ọjị na nzu, ọnya bụ isi omenala. O nwere ihe ọgwụ dị na ya. Oge ọ nọ na-ekwupụta nkwado ya nyegara aka na-achị steeti a na nhọpụta nke dị n'ihu, Chief Okoli kelere Gọvanọ Soludo maka ihe niile nke ọ rụpụtagoro na steeti a ma tokwe ya ma gbakwazie ya ume na ọ ga na-akwado ya. Ana m agwa ndị Igbo ya wụfu aka n'ọgwụ. Ọgwụ ghasara Anambra steeti. O nwere ebe mebiri Anambra steeti arụrụ ọgwụ andọ ndụ dibịa. Ana m agwa ndị nne na nna na-agwa obodo dị iche iche onye ọbụla tete n'ụla na gọvanọ bịara ka ọ zọfụta obodo niile dị na Anambra steeti.